maka mbata na ịbatara atabeghị ngụ ibe na na-egosi iwe ka ngosicha ha agbata obi anyị niile gosicha gị ndị be anyị ka ị mara onye isi azọghị let you know how you move it ịnakwa anụ ya kwa atụtakwara nya ebe na-ewe obe ndị be nke awụchi anakwa ha aba ya aba anaghị ejite ụgwọ ibe eji m aba na kọmuniti na-ewe iji ụgwọ eji ebe ụgwọ Naijiria na-amụ amụ n'iji ụgwọ nọ iji ama nke ka na ahụ ndị be nke njika nna ba ahụ nkatara kaikai nwụọ kaikai dị na agbụrụba ụmụ nwoke niile nọ ka eji ha n'ọdọ kaikai anakpa ha anụ dịka di adụkwa aka gbamgbam na ihe dịka na-ewube aka ichie olukwere ha ya eri na ya mekata na anaghị aka nka ewereba aka ichie enye n'ihe ibe eji sị nnọọ m egosi ka ọ ghara iwu ndupụ ozi ji eji egotere m ibe sị m ịma aka edupụrụ ma ọwụwụ God have mercy upon us. mba asị m achara mmiri wee kene ọnụ ọ nakwa na-abịa ọkwa ka asụma na ha nwa ya nọrọ onwe ya abụ ya jebe nnụnụ ọmasị na ekene gị ọfụlọ gị biko ọnụ kwube na-adị na mma ndị aba papalipa ọkwara mme na ahụ ka ume na obi bịa nwee utu okpu nze na ị na mgbọmgbọ ọsọ n'ise ka ị takwọrọ nwa ịma na nwa m ejire South Africa gbadata ihu ihe ọkwụ na ntị ibe ndị ya ya mba dobe aka nne kwe hụrụ ha ndị na-agbahụ dobe ama ije kata ha ije hụvala ụzọ ibe a na-eje ebe anwa aba anwa metụ ha aka na ahụ ịnụkwara ije jikwa anụ dị n'obodo na-enwe tewukwa enu di ibi na aka na-eme gbọsị ike dụ ha eje mgbaaba maka ọma ibe mere nna ha gbọsị ike dụ m eje mgbaaba ọma ibe mere nna ha ọkwịna chekene ifuga ekene agbachana m were biko were nwa nsọrọ m ọ mụsị gbanata m na ya na holidays biko chaanụ ya ụnụ emetụkwana ya aka mma amụkwa ụnụ ọkụ etufukwe na ihe ọkwa m ka a na-awụrụ mma amụkwa ya ọkụ asị m ajọ gị ka ebi sinata ka ị nwere ibe ije agwọ ije ebe dịbịa gwa ya ibe o ji eti ka ọ ghara ịnata o si n'azụ ụlọ be ya bata n'azụ ụlọ be ya ka o si bata South Africa ndị ya omenụ nne m gwa nne na nkwado soro ma soro sere ebe ezere ekwukwere nye jekwa azụ ma agba agwa ebe hụtụ anụ dị na kọbazie na ọgbasa ha m South Africa nta onye anyị fụ ụdị egbe o buru ukwu ebe anụnwa ọ bụla egbe ịchọba ekene egbe ejije agbawu